Omenala makama. Obo omenala keji marundi. Umu ayi ndono n'obodo ibunu kwa ibu. Umu ayi ndono Nigeria ndono ebe dị iche iche onye ọbụla kwa ibu omenala esi. Omenala bụkwa ihe ọma. Ọ bụ ya. Obo omenala abịa. Here. Aye kude bu omenala aye. Omenala. Abia. Ababam bebe. Ayo. Here. Shakre iwe. Oh. Awu. Akwene mi hen. Abia. Here. Hey, baba hawa no ma. Shafo na we bu afora. Shafo na we ko. Ayo. Baba. Obe bi toro bi Omenala. Shafo na we bu. Shana mu he. Baba. Obu Omenala sa. I'm gonna see Bendigo. Ibam bam. Younger boy, yeah. Younger boy, over. You said younger boy, and I'm gonna be. Okorobia.
Okorobia day you day. What man? Subscribe at Creative Planet TV.